especially mgbe ị bịara aka makwa ha gwa ịka jizize jiri tin wụwọ akwara ekechiri na akwara ike. The younger the easier. Yes, now that is the truth. I don't know about egwu virgin na onye na-awụ virgin adịghị ihe eyi. Asọrọ ya na-eme mkpa ma ha gwara gị ị ga-ejiche one week na-akụ ọ na-eme ịkụtu ụlọ ọ na-awụ ọrụ na akịrị o eji my own ịnụsa talk about me na so ibi o biko ụmụ onye na-agbalịtụ because onye chọrọ ịlụ ga-alụ ga-achọ ịmata onye dị virgin gị enweghị dị like that nwa nwaanyị nwere ike ịgba gị ya ụmụ na ha dị ihe o ha nwere ike ịbụ onye ihe adị ihe abụrụ ya ala mmụọ 90% of ụmụ nwaanyị nọ n'ime ala mmụọ na bụ secret wee ekwu na Nigeria ebe na-ekwugharị ya nwoke adịghị like that nwoke nwere obi obi ọma Chineke a na-arụ n'ahịa ya ụtọ ụmụ nwaanyị a na-atụ asị anọ n'ụra nwoke sọ nọ n'ụra ọ batara enyi iwe a na poli nọrọ ebe ọ na-ehi ụra nye nweziri onye nsika onye dị na-akọrọ ya nye nweziri n'ebe ịmana ntị na ụmụnwaanyị na-efi ilu na agwaghị onye ahụ ihe nwere na ọ ga-apụ ya ga n'oji aka ya gapụ onye ma ada like this even ọ na-ahụ bọsụ gị nwa ga-ekwetanụ na ị na nwoke ahụ na ị na like it would have I had to do secretive. Very, very secretive. But when I want to give you all, I want to cheat on you for like 30 years. Yeah. Yeah, you go get